na-emetụ chimbu n'obi oke mmụọ jiri maka mmụọ wee gbuo agha si ebulebu oke mmụọ jiri maka mmụọ wee mee ihe asịsị emeneme unu ahụhụ iji ịhụnanya akwụ unu ahụhụ iji ịhụnanya mmụọ na chi oke mmụọ jiri maka mmụọ wee mee ihe asịsị emeneme oke mmụọ jiri maka mmụọ wee jee ebe asịsị ejeneje unu ahụhụ iji ịhụnanya akwụ na ahụhụ iji ịhụnanya mmụọ na chi ihe banyere m ọ na-emetụ chi m n'obi ihe banyere gị nwa mmadụ ọ na-emetụ chi m n'obi ma oke mmụọ jiri maka mmụọ wee gbuo agha sisi ebulegbue oke mmụọ jiri maka mmụọ wee mee ihe asịsị emeneme unu ahụhụ ije ịhụnanya akwụ na ahụhụ ihe iji ịhụnanya unu ahụhụ ije ịhụnanya akwụ na ahụhụ ije lọvume Monachi onye na-eme mara izuru oke n'ebe nọ agbanwe izuru oke n'ebe nọ asị m n'etiti ihe ahụ siri ike na-egosi onwe gị ma onweghị chi ọzọ dịka gị izuru oke n'ebe m nọ agbanwe n'izuru oke n'ebe m nọ ọ dị ụtọ na-eme mma n'izuru oke n'ebe m nọ masị m n'etiti ihe ahụ siri ike ị na-egosi onwe gị ma onweghị chi ọzọ dịka gị izuru oke n'ebe m nọ onye na-eme mma n'izuru oke n'ezie agbanwe n'izuru oke n'ebe m nọ asị m n'etiti ihe ahụ siri ike ị na-egosi onwe gị ma onweghị chi ọzọ dịka gị izuru oke n'ebe m nọ ọ dị mma na-eme mma n'izuru oke n'ebe m nọ ụzọ na-akpụ nwa n'izuru oke n'ebe m nọ n'etiti ihe ahụ siri ike ị na-egosi onwe gị ma onweghị chi ọzọ dịka gị izuru oke n'ebe m nọ ọ dị ụtọ na-eme mma n'izuru oke n'ebe anyị nọ onye na-eme mma n'izuru oke Shalom, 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 Udo. This is the Master Prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people,
Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ụbọchị taa wụ 15th of February 2021. Yesterday, about 2 years ago, the Queen of Heaven and His Majesty was laid to rest. The Queen of Heaven is one of the components in my religion. You know, the Christians call Mary the Queen of Heaven, but I call the mother of Nandekano Queen of Heaven. Because the ones that they call, that person, we don't know who that person was or is. And there is no indication that that thing walked on this planet Earth. Our people are happy, as an awakened one, I have devoted myself in changing the narrative, breaking the bullshit, breaking all the mental slavery, the coconuts, ndocha, tirenishi, our people, because I think for myself, as I have transcended the mind, come to the place of understanding, India ndocha jijiri anyị n'ọrụ, awụwọna m ya n'ala. That's why finally I have returned to the gods of the land, because gods of the land want a power. Chukwu okike abịama. Before ndị ọcha abịa, anyị enwene Chidi. Before ndị ọcha abịa, anyị enwene Chibụzọ. Before ndị ọcha abịa, anyị enwene Chidimma, Chidera, Chioma, Chinelo, Chinato, Chidera. Anyị enwene ya n'ala Igbo before ndị ọcha eburu bullshit ha. Na akụkọ Mike Ejeayo ha bịa n'ala Igbo. Onye si na ọwụwụ ya ewetara m evidence na anyị enweghị Chukwudi, Chidera, Chibụzọ. At the end of the day, mgbe ndị ọcha bịara ele ihe ha mere, ha egburu anyị, rape anyị, rip anyị off, buru our gold, silver, diamond, ihe niile anyị nwere, buru jee, while their priest nọ na-awa ọchị mgbe ha na abuse our mothers, fathers, children, infants, and suckling. They watch. The Anglican Church were there. The Catholic Church were there. The priests were there. The bishop were there. The Pope knows what was going on, and they watch. And our land to land, community to community, tribe to tribe, we are disseminated. Today, ha si anyị hụ na onwe nọ n'anya, but mgbe ha na-edevour anyị, akastrate anyị, ọ gịnị mere ha hụ anyị n'anya? Ha ezuru ihe niile anyị nwere n'ala anyị, mana Kemet, mana ala everywhere ndị ojii nọ, zuruchia ya, mechaa jee pịkọta ihe ha pịkọtara, buru bịa anya anyị si anyị egbule mmadụ. But ele ihe ha mere n'ala anyị for thousands of years. Ha bịasị anyị ezinoshi. Ele ihe ha mere n'ala anyị for thousands of years. Ha sị anyị atụla ashị. Gịnị ihe niile ha pịkọtara n'akwụkwọ ọwụ ha ashị. But the awakened one has come to the place of knowledge and understanding, but with tears in my eyes, that my people are not ready. They are not ready to understand or to comprehend, or rather, they want to continue in stupidity of the slave masters. The awakened one weep each day. I thought by now that our people would have transcended the mind, would have woken up their consciousness, understand that they are one with whatever that they has been looking in the church, and those things that they have been looking in the church or reading in those books created by the slave masters has no power. Today, some few weeks ago, I cast a spell on all the enemies of Mazen Nandekano, the leader of the indigenous people of Biafra.
When the Queen of Heaven was alive, when she was here in this planet Earth, of course, she's still alive, but when she was in her human state, I had a conversation with her about 2 weeks before she moved to the other side. Yeah, some now make sure. I'm about to that thing. That thing is so powerful. So each time, sometimes she, what about I would have said to her, no, I will not do it. But there is one thing, whatever she asked me to do that day, I said I would do. But one thing that I reserve is that anytime I'm going to abandon Nnamdi Kanu, anytime I will do it. It's possible. It's possible because I cannot say things are not, I cannot just say it's not possible. It's never possible. Everything is possible. Anytime I'm going to abandon Nnamdi Kanu, Mazi Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra, I will tell him, Aidama Aga face to face, Gwaya, see, as from today, I will no longer support you, or I will no longer be on your side. This is one thing I promise myself that I'm going to do. But I will not do that. So as long as I'm not there, I can make even the awakened one, I can make Elu bunine madogare agamaria. Imo hiobola mado ga epio aga m epio ya. Mmiri ọbụla mmadụ ga-ebu mmadụ dị ndụ ga-ebu aga m ebu ya. Ịhụ na enweghị anyway m ga-eji asị na I have not done anything mma nwere ike iji mee ka ndụ ya dịrị. Ekwuru m ihe a and Chineke ma na m emezuole ya ihe m kwuru. So enweghị ihe ọbụla mere ni aga m asị Chey, I wished I did this. Emene m ihe niile mmadụ ekere eke including an awakened one nwere ike ime for somebody ọ chọrọ ka onye ahụ ka ndụ ya dịrị. And finally, maka ndị iro ya ka nkụ, Maazị Nnamdi Kanu were ndị iro bụ onwe ya gburumegbu. And don't hear me, ala na-eji agba aghara aghara. You have to understand, a typical Igbo man chọrọ iduru n'oche onye ọzọ durune. A typical Igbo man adịghị happy with nwaanyị o nwere. Rather, ọ chọrọ ka ọ wụrụ ya onye na-eri nwaanyị ahụ. A typical Igbo man adịghị happy with the small motor o nwere. But ya hụ onye bụ moto ọzọ, ya sị na onye moto bụ efiti ihe. Nwaanyị ọkpụ efiti ihe. Ụlọ efiti ihe. No, ya go fit. Yeah, the typical Igbo man. Heart, wicked, and deceitful. Today, approximately 2 years ago, or 2.5 years ago, or 2 years, 3 or 4 months ago, I was the Queen of Heaven that I will. Achọghị o nwere ihe m na-achọghị ikwu mkwuo ndị mmadụ eche na adị m prideful, but achọghị anụmala ike ime ikwu ihe ọbụla ya dịkarị m too prideful. I don't ihe awụhụ my nature. Agwara m ya na aga m eme ihe ọbụla m nwere ike ime iji chekwaa ya. Achọghị m eso ya na bekee ka ọ rịrị ka ana m anyụle mmamịrị elu. But although it was manually mamrelu, so on here manany Nji, I launched the coup. When you rescue you from the coup. Yawana ma promising Queen of Heaven that and I can't rescue you from the coup. I can't make happen. Because Mononga, when Bobramaha that Ogam Woke Master Prophet Bramuma Donald Trump. When Bobramaha, Nogam Nogaya Woke Buramuma Python dance. When this Rabbi Ibrahim, this only pastor, this prophetess, when watch it
Now, one of the powerful I am the most powerful man in the face of the earth. A man that projects a useless man, would I may the most powerful man in the face of the earth, Donald Trump. And he was there. That people been about him. And when you grew, you got him na hoya, surely on hoya. But when you grew a blanket. Maybe you're no blanket in my reaction and my action, which no you been now one, no chorocomara, the kind of person that I am. And I think that time I control myself in a manner and a wicked one. Today, Gaha Bamu Mbokuru, Bamu Kumema abuse, POB. Today they are with the enemy. They are among the coup plotters. They are working as I speak with the coup plotters. Today, I can make Basara this little thing, about Mazi Simon Ekpa. Mazi Simon Ekpa wonibu. When hear Simon Ekpa menem directly. I know bekonom ejibe tim no hear Simon Ekpa kuru about me. Yawo no when go kuru hear about me ejibe tim no ya. Chineke kanekwen. When be munjin tum no hear Simon Ekpa kuru about me. And when be kononia say shresh lepen yoshiri. So and when him gasina Simon Ekpa menem as a person. But today, many that Simon Ekpa made a declaration of war with Barrister Ejiofor. And as an awakened one, go watch him for the past 7 months. I've been calling the name of Barrister Ejiofor. Some idiots, POB, mission. They have no understanding. Most of those idiots who call themselves Biafran media warriors, idiots that were involved in the coup. They were involved in the coup. During the coup time, none of them came out and defended the family of Mazen and the Khan. None of them came out and said, they were on the ground. They were even those promoting Nelly Ofebu. They were saying the same talking point as Nelly Ofebu. They were saying the same talking point. The talking point of Nelly Ofebu was that cannot arrange Madam Neneanya Wonyoshi. Carolina Korof Wonyoshi. That is the talking point, and all of them said it. And when any Biafran writer, Potrani, I was wondering, even some writers, where are they? No one. Finally, it happens that even one gentleman at that time, money I wouldn't hear me. He was my enemy. Ikenga. He was the only one that were different. We are now all these so-called Biafran media warriors that were compromised by Darlington. They are now back again. Now nonsense. So I will not recognize them because they are among those that plotted the coup. Yawune song hariego. Somebody may inspire happen to you, or somebody may influence hana nonsense. Now today, actually, all those idiots that claim to be Biafran media warriors. Idiots. I call them idiots. Because they were pumping up Mazen and the Khan years ago. Yes, it here. One, Ewure, Ubroha, Jenwakam. Now, stay away from conflict between Simon Ekpa and Ejiofor. Stay away. Focus directly in a problem, which there are problems
with Simon Ekpa. Focus on that problem. Don't entangle yourself trying to defend the lawyers. Don't defend the lawyers. Let any lawyer, anyone that is not a man of integrity, stay away. IPOB, you are not Ejiofor. Stay away. Allow Simon Ekpa and Ejiofor can settle along with her. Allow them. Why do I say allow them? They were working together. Day 1, day 2, day 3, day 4, 1 month, 2 months, 3 months, 4 months, 5 months, 6 months, 7 months. In the coup, they were working together. The last time I checked, they were working together to make sure that their lawyer, Bruce Fenn, will have his way into Mazen and the Kano's lawyers. They were working together. So don't go and you want to fight someone, it will be because of Ejiofor. Allow them to have no exposed because they are working one, they were reaching already. Look, I have cast a fire about 1 week ago, 2 weeks ago. I set a fire and I watch and I guard that fire as it's a blaze. And I'm watch here, okona hair and okona abo. Every the mission here, Okotoyono, Kekatono, or that them say, Ndene Mazen and the Kano, Ishin Nakokatamiono. Allow them. Allow Ejiofor to settle his problem with any work as Simon Ekpa. Yen na choka Simon Ekpa pota mehono call him in hagara together. On him there chop. Ka Simon Ekpa mehono call ani ni Ejiofor braya, Ejiofor ya koya okayona. Mbaho kano gamata onye mere ihe ndị a niile. So all these some idiots that claim to be media warriors, you abandon the leader of the indigenous people of Biafra, Mono Kwesịrị standing. So focus on Simon Ekpa directly na ihe ọ na-eme ahịrị niile ọ na-anyụ na IPOB among the minds of our people. Focus on that ahịrị there. Allah na agbaghara Simon Ekpa na create. Focus on it. Ewetekwele ihe o kwuru against Barrister. Don't bring it out. If you bring it out, you are don't do that. Allow Simon Ekpa to expose Ejiofor. Let him expose Ejiofor. Anyone, any idiot in you cannot fight the legal team. You came on, okay? Once upon a time, Madam Rita Eze Oyibo forged the document to take over DOS. Who aided him? Ejiofor. There are 2 lawyers that aided him or helped her, that aided her or helped her. Barrister Ejiofor and Bruce Fenn. 2 lawyers. The woman, John Yakuoye, Chineke, or what they are working one, Pugeye. One would no Jerry ete. Kuoye, no Ejiofor, Meneke. Ejiofor Mereke, ya or Bruce Fenn, lawyer there with Bruce Fenn. Both of the lawyers work together to fix that document that nearly take over DOS. None anantege, unda moya, anum bamunde, none anantenno.
ndara no na pom na babata he challenging our lawyers one idiot no England parigam don't talk anything I'm just come on get away idiot I'm lawyer you need the authority to talk to the wicked one Chineke Oyogo ma block on that bastard you don't understand enwere ihe mmanya na amamia because I don't amamia because na ana ma ihe na aga ọ na amamia na ana ma hu ihe no na ahụ him ma hu akora na gi hobi no bla brand no na just go you to na esusuhari you don't use your brain onye forgery the letter ejichi take over DOS akwa nwanyị kwuru ihe na Ejiofor gwara ya Ejiofor said, if I know, I wouldn't have contacted Chikedozie. Chikedozie was the only one that kicked against signing that document. Sometimes, in Lekata, Chikedozie, I don't know, I'm maybe Chikedozie was the only one among the people about the letter. There were 3 people. Chikedozie, Ejiofor, that bastard called Anabo Konocha Adihato. Ha afford and Willy, of course, Madam Dr. Fixer ma about it. Okay? Dr. Fixer man about it. I try to Tigre Simon Ekpa. I don't want to. But Dr. Fixer man about it. Only Kotorona Simon Ekpa. Only can. But let's just take that one away. I am mother no mambasada that document. Lawyer ni nkoni Igbo. Amo here who be America nkoni ocha. Rita Eze and Oyibo and Dr. Fixer Nilofebu. The only person that kicked against it was Chikedozie. And Yawuna Chikedozie signing that document, forget. Just forget everything. Even if now I chop not forged, my Chikedozie assign ya. Okay, well. And when you hear Mazen and the can Kariku, even Yapota Kayagana. Yawuna Mazen and the Kano Potra. Now may destroy him the coup. That document I can forget it. They can just remove him as any minute. They can remove him with that document. He has no authority anymore. Ozi umwani highway gana gwa ihe o ga-eme. Ọ ga-asị ya gaa for evaluation. Gaga either he declare incapacitated. Now appointing Simon Ekpa to be the leader. So I just na akogara no akoko. Hakunye nkoga enweke washi n'ime ya. You might not like it, but I'm going to go to head. Document eji take over DOS for me destroy ya. Ele madam no ma basara ya. Ejiofor, Bruce Fen, Oyibo, and Nelofebu. 4 of them. Chikedozie onye ewetere na akwụkwọ ahụ si ya ka ọ sign ya ajụ. Jojo wishi. And ya won't sign ya. Forget about it. Ona ihe mebiene. So ele o come again 2 months ago. 3 months ago. I don't know 3 months ago approximately. Simon Ekpa every time yana Bruce Fen, every time yana Bruce Fen. I don't know na Bridget. Na si yes, anya hire na lawyer ha wonye Bruce Fen. Bruce Fen wonye prepare na this document to take over IPOB. Bruce Fen. Madam Bridget kuriye na program Simon Ekpa na all ha hire Bruce Fen. Ha is not IPOB. All one highway. Did you understand me?
yawu eziokwu Chineke. Simon Ekpa has been working with Bruce Fenn all along, trying to bring Bruce Fenn into Mazi Nnamdi Kanu's legal team. Upon 1 month ago or 2 months ago, Mpotra said, Kanonta, give me allow Bruce Fenn bata into this legal team. I am done with you. Upon ya, Mona Bamba Neti. No, 2 months ago or 3 months ago, no na program or 3 months ago, no na program Ikenga. No Bruce Fenn. Somebody said, happen. We don't want to talk about the lawyers. Don't want to talk about the lawyers. You know. Do you understand? I'm on. I know I'm Ndino Mazi Nnamdi Kanu. And Ndino Mazi Nnamdi Kanu would the people got patane honey a shout loud. Honey, Ndino Mazi Nnamdi Kanu always they are on a plain sight. And the friends are the people that you will not see. Because how they quiet. So Simon Ekpa when problem when bone fish to pick the bone with Ejiofor happen her together. Can I negotiate when he can? Muhammad Bero when he can. We understand that Mazi Nnamdi Kanu werene o achomi kuye na beke werene onye ira abuo dome na akụkụ ya. Akwa na mama olum kamgbe 4 months nchi ya wụrụ na 5 months na awụ nwanne Mazi Nnamdi Kanu ana m achụọna onya ana m echu ya okeji m anya dị mkpa na anya onye amụma na-eje le ihe bịara ilem ele the first day mkpuru nye the first day mkpuru yewu eshi ya na ojemeje nọ na agba uri o eshi mpụta sị nwụrụ nwanne Mazi Nnamdi Kanu ma achụọ enyi ma. But before that time, I will come here baby ilem. Now, granted. Oh, when you meaning Ejiofor jipota, oh na Monday. Jipota say, no bala green DOS. Ejiofor. Since you plot to a coup, how many months now? Getting to 8 months. Yeah, the first time Ejiofor potra, we only say listen to DOS. Or didn't even open here 5 months ago, 4 months ago, no children. Second month of this school, I got a Mazi Nnamdi Kanu. See, I like when you name it. The mad na a body one name work. Kanonta. No, yarek. Somebody just oh, when it comes to anything to do with it, I say Chineke. You like hear me? I say that the whole POB. They do the same thing. They do different. They do the same thing. The media warrior they do the same. That's Chineke. What do you mean warrior Brian? It's a no Ejiofor jene bayamba. Obo Ejiofor Brian. Obahi. Imana all along Ghana say na Kanonta ready. One name okay. Ejiofor gwa ho Mazi Nnamdi Kanu. Okay, okay, somebody just buy a best cheeky. You know, see, Ejiofor, or DOS has stopped all that thing. But DOS issue a statement. He didn't issue a statement. Mboni na achware Kanonta ka egbuwe. Mazi Nnamdi Kanu. Just one kitten. He was communicating on a daily basis with one highway with Willy and Dr. Fixer. But Mazi Nnamdi Kanu na Willy na yuku all these things against Kanonta. Obahi na on yuku nye against Caroline Okorafo. Na nwatakịrị ya na nwa m nwaanyị webiri no ya rere the leader of the indigenous people of Biafra. Mgbe obara ya. Okay, no Obahi owu interest ya because ya boy ya stop ya.
Mbo mata. Yashi. What? Stop this thing. I want him on his best interest. Till today. Onwe mgbe a gara nga otele a na-aga ahụ ya nshi. Onye na-apụta na onye ga na-aga n'ime ọhịa gbuo kpom pụta na-eji onye na-egbu ihe. Today ana m declare ya wụrụ na ọwụhụ otu o ji kpa agba. Nsogbu anyị nwere na IPOB agarịrị dị ụta. Ọwụ na enwere somebody ga-eje ele mgbe o ji eje hụ Maazị Nnamdi Kanu kwụọ 1 month later. Gaa to the leader of the chosen group. Lekwe ihe ekwuru na n'elu ofe gba apụtara na-edeclare n'ọnwa ndị nwoke rere gị. Yana rather ya pụta ya akpọ ha ba lekwenye okuru. His famous word wo Maazị Nnamdi Kanu know a place which you cannot talk to him. Yeah. Destroy obi ndị mmadụ. Ihe mere obi ndị mmadụ emebie onye ọbụla sị chai. Then there's no need no because ebe ọ nọ ana ekpuru ya okwu. Then what the hell imege ị ga-anọ nga 2, 3, 4 hours. Onwe mgbe o jiri ihu Maazị Nnamdi Kanu ọ nọ na-anụrụ 2, 3 hours. Ihe imege ịjụga ya ihe iriri ose iriri akpụrụkpụrụ egusi sabara ahụ ekwupụ ọnụ ị chọrọ toothpaste ị chọrọ toothbrush ị chọrọ ashebi ị chọrọ suit ị chọrọ kafanchan onye na-akọrọ na ya. So onwe otu ị ga-eji enwebedikwe kamera enwebedikwe ihe surveillance onwe otu ị ga-eji enweghị lawyer and client privilege ị ga-eji bịa na ntị ị ga-eji bịa were ntị gị were ọnụ gị tinye na ntị si nwanne abụ nọ n'akịrịka. So onwe otu ị ga-eji were ntị gị ọnụ gị tapama ya na ntị si ya IPOB na-agba aghara asị ụhụ na nwanne gị rere gị. So onwe otu ọ ga-eji taka ya because onye ọbụla na wọchị ya etinye na dungeon. Ele nga that word jipụta that word anụkwara m ya na voice recording. Ọkwa mgbe a na-afọji this document that the woman sị na Ejiofor sị na ebe tiri na enwe ike you cannot talk to him. So that means ha na fine ha na-eme that document on their own. And here mebiri ebe ndị mmadụ onye ọbụla feel that you cannot ebe ọ nọ you can't talk to him. Ọkwa ịnụrụ ihe Simon Ekpa kwuru o nwere ihe na-eflotere. I must be honest with you. I watch him ihe o kwuru entirely. Sometimes some people na akọtụrụ ihe ha ewepụta. O nwere famous thing na a trend now. Asị na Simon Ekpa sị I will not listen to anybody that is sitting in DOS dungeon. We enable with that understanding. With that understanding because somebody gwara ya na ebe Maazị Nnamdi Kanu that you cannot talk to him, that he cannot make decisions. You were on IPOB. You call yourself Biafran writer, media warrior. Focus on problem between Simon Ekpa and Maazị Nnamdi Kanu, Simon Ekpa and DOS. Forget about Simon Ekpa and Ejiofor, unless you're an idiot. Nsogbu niile enwere taa na IPOB ọ ya kọsụrụ ya. Ya nwụrụ na o mere onwe ya ihe ọ nọtara ya akpọ onye ahụ lekwa ihe ọ gwara gị na onye nduzi stop this bullshit. From day one enwe onye ga-agbara okwu shebe ha. It doesn't matter ihe ọ pụtara. Bedabịa ekwu onye ichena do you really think na ihe ọ gwara Simon Ekpa that day na asị ya ka enye ya slot
It's not your Simon Ekpa. You need to do shit. Now you're Simon Ekpa can you slot? I don't think so. For me as an working one, I don't think na you're Simon Ekpa can you slot. And longer in so wish it. Yawu no si no na ni can Simon Ekpa slot. Simon Ekpa na henyole mamanielu. Simon Ekpa gahana. I got this highway now with autopilot hustlers. No, Simon Ekpa will not do that. When Herika is Jegoji Jionese or Jegoji or there's a gay. But as I get what Juburu, I got Chinek or Guamunake. Just what does it cost for you to come out and tell Lekwen Habram in when I hear you? Everybody matter that you are an honest broker. Yeah, I carry in ya when here from beginning IPOB and I hear Barara. IPOB Bagara because DOS Quohos is Genioso. Mazen Nandekano is Genioso. Is Genioso. Usually, can't maybe 2-3 days of usually 4 days. Bomejan, oh, it's your phone. Yagish, it's in the nose. Alana. I don't support. I have no time to waste with Simon Ekpa. I don't support DOS. I don't care. I have no time to waste with Ejiofor. The only ebe in my time, my valuable time, just to help the leader of the indigenous people of Biafra. Yeah, but that may evaluate ma. I got not support your age. I may withdraw my support because I'm always independent. But to go on a harm's way, I will do no plan on my power to make sure that no putranant na seek, and I'm doing that. And I will him Gabia and I cover on the social media and I am fully persuaded that Kanonta and with his legal team Ndode in charge of Ndode in control of Ndo with a grip on them that they are doing a perfect job. Perfect. So become you will only IPOB longer. Focus on Simon Ekpa. Happen. War. Ejiofor. Let them fight it out. Let them sort themselves. They were together till name ya chozi jinye je woto onwe. Where were you 3 months, 4 months ago, 5 months ago? See, I am the leader, I am the lawyer of the indigenous people of Biafra. All this propaganda now everywhere against one Nonyendu and family. Nonyendu si shut that thing off. Cease. Akari hinwe. Akari unelo febo. Korocha yaw. And one again. Oh yeah, but Guama Zenland Kano, Lepena Lana Baragara. Lepena master prophet is Nepun IPOB na Baragara. Ye Jabama Zenland Khan, Mazland Chineke. Guan say, no bala kuroku with the sabo, no hapona from IPOB. And yakari him when Ulo Nana Bokona, when Oblana mo. Na ibeyemma onobla na amu ibeyemma onobla na amu bua now the house is bleeding. We call potra
listen to DOS. You would have said this thing 5 months ago. You would have announced no n'abalị nsogbu take the coup. Ị gara ịkpọrọ ọsọ jee ebe the leader of the indigenous people of Biafra. No one highway. I launch a coup against DOS. Or no one highway. Now launch a coup against DOS. Ejiofor. Or bara Maazị Nnamdi Kanu now launch a coup against DOS. No. Or bara ha na ha si na nne ya anya wonu oshi. Or bara Maazị Nnamdi Kanu na asị na Caroline rere. Or bara Maazị Nnamdi Kanu wuto no jiri ede. Si Maazị Nnamdi Kanu na ha na-asị na nwanne gị nwoke rere gị. O nwere mgbe ọ gwara ya ọ gwaghị ya because ya gwa ya Maazị Nnamdi Kanu ga-asị jee kpọrọ m Chikedozie m si ya mee ihe a sịkwana ya o nwere one document pụtara one time approximately 2 months ago or 3 months ago. O nwere one document ejimakọ pụtara dee si na Maazị Nnamdi Kanu si na ihe niile ihe ọbụla mere na Kenya has nothing to do with his family or nene anya or Kanu nta. Ejimako dere that thing now. Instruction from one nine nwoke. But agbara ya ihe kwuo long time. Okwu 1 month, 2 months, 3 months. Onye okwu ya maka ọnụ na his interest. Only na his interest gets no right here, Kanu. Because by that time, all Nilo Feguhan, when they choro, you take over in here. And the other hand, meeting. So, Ubua, made this announcement yesterday. Now, Onobala, listen to DOS. Mano Pafura Pafu. You can't get it back again. Milk and one another. How can you get the milk back again? The milk has been split. How do you get it back? You got I would in your one get what I hire back. You were there. We can make a DOS she can. You may hear. You were there. We basically make a DOS chic. You may yeah, the cat is out. God basically pose with all those people in a Konoko. Hana make a dirty job on internet. And then make an interview. Yeah, Abu Mazen and the Kanu most trusted. You are not. You are not the Kanu most trusted person. You are the problem. Nande Kanu were the Usogun Nande Kanu were that man. Ya nozo. Ya jekozo. So all this idiot so-called media warrior defending Ejiofor. You will be baby. Chineke Pogokun. Because again I am gone. No na ha gone together. Hapo yana Simon Ekpa ka ha dig ka ha me onwe ha expose. Leave them. How many times go were ne ko obo Bruce Fem ka atro bia onga ya Maazị Nnamdi Kanu 4 times. Each time, fell because I need Joraju. Fell day 1, day 2, day 3, day 4, and the work fell on. I want an hour. Nkeye ke Bruce Fen, ikpotara na Maazị Nnamdi Kanu agana because Bruce Fen wonye wo Abarupu Maazị Nnamdi Kanu Abarupu ya nota yeje kono mwani highway ya nota ya kona nelo febu ya nota ya kona wili imagine Bruce Fen no
in the legal team. They don't have a brief. All Simon Ekpa can get brief. Because Simon Ekpa now Bruce are working together. And all along go, how they push Bruce. All Simon Ekpa they push here with Ejiofor. With Nene Femu, with Willie, with Bridget. Oh, even money also. Bridget, Simon Ekpa, Nene Femu, and Rita Eze. These people are the one pushing Bruce Fen Ghana Batani. I couldn't want it. I know a lawyer, a lawyer no. A Bruce Fen name or then a single letter. He doesn't have jurisdiction. And when you're bringing a court, why did you chalk on Monga? A day here, I don't know 1 naira. Monkey the walk, babu the chop. I don't know 1 naira. And you have bill 5,000 naira. On a shobru. May Ranya Lenhi Brabilem. Upon paring in the PUB paradigm, so called media warriors. So-called intelligent people. Now I see them as Mugu. You see? I say, Maga gonya parapana parayapa. Umunaya lawa. Yes, man. Happen, let them fight together. Want to fight what Simon Ekpa? Go on a different thing. Go on your name, your name. I come as now fight la Simon Ekpa. No, because they fight a long time ago. Simon Ekpa, out here, I went on broke. Yeah, before the coup, can no question, it will be Simon Ekpa. Upon me, Kuyanga, DOS, Bubi any other, hey, Chena, Simon Ekpa, Mechan, Bata on their side. But Simon Ekpa, when I'm broke, Simon Ekpa, Akana, or Catalan here, Akana, or when I'm broke. Or Kena, or Johnny Mendemad, and which, and the more when negative stories from DOS, the more Simon Ekpa may look legit. So advise him from the DOS, Bikono. Wakatono Weno. Can I read the name all this negative news and propaganda? Because each news, the negative among you yourselves, you are giving Simon Ekpa, you are adding 1 or 2 people to his autopilot hustlers. The way to defeat Simon Ekpa, DOS at the straight. Again with mistakes. Again with civil war. Again with self-inflicted wounds. Then Simon Ekpa will be nobody. Simon Ekpa will be nobody. You can learn them no. You put chanam. You need them purunga. When you gas in the ano young pur. And the Indian purunga will become ne kubembo. Ejiofor up one I may have chiche. Equanime in the past. Equanime and Zuzu. Equatalame and Zuzu, when I know him new. Mapata kume openly. Say, Chuano Ejiofor. I got am canon that Chu Ejiofor. See, as George can one nigga Chu Ejiofor. Equanime, then Ebono Gagam, I be kume outside. Ya won't know here. IPOB akara he destroy. Akara onye obla kare mata na nilo febu onye ara in the beginning. You saw kare wo ihe niile hu nilo febu mere ani je kore mazen na de kan. Kare si chilike
because stop on one. I can reach you before the coup apota. Ima, it would an document age of launch a coup against Mazin and the Kano. What would I need discuss here for months? Mazin and the Kano know him. Not knowing the coup to charm the thing. Although na outram role Ejiofor play. No, yeah. There is this letter. I even approved the letter. Ejiofor him overthrow Mazen Nandekan. It was him. Only one thing. Check all the tweets. And when anything 4 months ago, 5 months ago, 6 months ago, or 2 3, and when anything no kurude negative against Nelo Fable no more highway. No. Anything no get a support on their side. Or when you walk potra, Jeba Mazin Landekano, Nasi Anandem Naya Wonyoshi. Yeah, but as she stop insulting Madam Finance. Or more Korea, Mazin Landekano Korea, months ago. Or more Korea. Oh, somebody else with the opportunity, it didn't edge there. What is Oji, Yako, Lekohemazin Landekano Kuru. And the more order, all the lawyers to tweet the same thing. What will we get 2 weeks later? Because or no on his best interest. Or no on his best interest is na nene na kaya de ochani remas na dekano. Or no on his best interest is na Carolina Koraf na kaya de ochani remas na dekano. Or no because ye madam ya I got happy. Oh joke come neku. You joke. The voice records confirm when you joke. So, thank you. I didn't want to take any calls today. Ejiofor, you can't get me. Mbo Bruni no but against the leader of the indigenous people of Biafra. About Opunine. Ejieke ya cause. You can't get me. No chukuru Ejiofor, get him what been watching in a court to extraordinary rendition. Najube. Idiots. So happen here. Go face here. Simon Ekpa. Autopilot hustlers. Can hustle to yantakre. Maybe somebody will leak a secret. Maybe in your Facebook one ara geji we potassium documents carry compromising. So IPOP pull from that place, allow them to settle that quarrel. Or the reason in the it's not on the best interest of Mazen and the Kano. You know, or you idiots, you know not share anything they promote to Ejiofor. Oya doing his daily job. Akaya Rocha, Chineke, Akaya Rocha, Onyakaya Nadi Honcha, Chineke Mehotele. Upon no longer cast the spell the other time. Okonawa. And Hanaminga. Nelly Hebrabilem. Now guide the Okon, Okonere, only bogging and remember, Major can push it there. Yan Okun nere. Ngaha na conspire against Mazin Nandekan. Ike ha ge mehecha. O tele shin ha ge mehe. Onye nyema ya manaya. Onye nama ya manaya. Chineke. Ekpepelem no wame. Kamme. Mara may anything in harmony. Chineke ekpepele.
emeshipele ntem emeshipele anyam ekushipele ọnụ. I don't want to get involved in anything onye ọbụla aka ya dị ọcha. Ihe a onye aka ya dị ọcha, but onye aka ya na-adịghị ọcha, Chineke meghe anya m, meghe ọnụ m. So anọ m here na-akọrọ Ejiofor na Simon Ekpa, na-akọrọ ha band ka dịzị ọkụ na-ere ọkụ ha ka ọ na-ere ka ha mee shi ike ha mgbe nke nọ ga-amata ihe mere, because ọ ya kọsụrụ ọkụ niile na-ere na IPOB. Ya wụrụ na somebody on a word m chọrọ use, but achọghị m use na English, achọghị m imebi aha ya otu ndị social media na-aga like. Otu m ga-ekwu ya na nshin niile na-eshin ọ ya nyụrụ ya na IPOB. Ma nshin gịnị about inye Simon Ekpa slot? O nwere ka ọ gwa ya no slot, o nwere ka gwa ya sị na asị ya ka ọ werezi in charge, ka ọ dịzi ka in charge of IP radio niile, ịma na ọ sị gị ka ị were in charge, get in charge, ịma all those kind of a thing. Simon Ekpa she copy ya. So mgbe a kpọziri ya esizie no slot ka a ga-enye the kind ekopụzi. Okay, asịgaghị m no ihe mere, but I am feeling bisa ama m ojie niile onweghị ojie nnụnụ na dere na straight. Agwa ya b ekwo b and half, agwa ya c ekwo c and half. But declaring Chineke na finally Maazị Nnamdi Kanu nwere men of honest account, lawyers, that their A will A, B will B, or they're involved in character assassination, and they put on Facebook their kopum. Instead, they go lead counsel, go lead prophet. And then now together they are working the one action. No. Jane said, okay, cook, Yaworo, master prophet. Only more, but a Maazị Nnamdi Kanu, hey, Ogogi was good, he destroyed the coup. No. Ogogi is doing the bad thing. Ogogi is doing the bad thing because I destroyed the coup. Ogorayane destroyed the coup. Ogorayane with a coup. No, Ogogi is talking about me. Then you about you na Rita Eze say no okay, so the document take over DOS. Neluwa Chukwu keke abịa ma gwara m ndị mbụ na ndị m egede agbala m, ndị mmiri agwụkwa m na nwa onye ga-egbuli m n'elu ụwa. Because also that I have recognized the gods of the land. Onye m ji na-asị Chukwu keke abịa ma biko chekwa m, guide m, ka m mata eziokwu from ashi, ka m nwee ike comprehend the truth, were anya hụ the behind of the pound tapa, ka m mara just mmadụ kọrọ m ihe mee were ashi buru gawa. I don't want to do that. I will never say anything just to eto ashi ka m ji promote Maazị Nnamdi Kanu. I will not do it. I have not done it in the past. I will not do it. But I will not do it. I will not do it.
Chineke gozie nna ekele m nnu ya dịrị nụ na mma ya dịrị nụ na mma. For somebody na-ama na-echeghị m na o nwere onye na-ama na Madam Oyibo kpọbatara Nelo Fegbu, nwanyị ara, nwanyị adagorozuru na n'isi ara ya mma. And very soon the gods of the land o mejọrọ na ga-agba ya ọtọ. Anyị ga-ahụ oke ọtele ya na social media very soon. Madam Oyibo kpọtara ya, ha abụọ wụọ ọgọ. Madam Oyibo Nelo Fegbu, maka the woman is so intelligent, or the cunning, or the subtle, just like Hillary Clinton. When you were a powerful fixer, when you were Hillary Clinton of IPOB. Aya kaziri, haya zio mwani highway. Aya created idu. Aya mwekwe autopilot hustlers. Because now all the unstable Simon Ekpa, I will say the Onyana Hwanya. But you like that woman or woman that's so serum or a powerful fixer. Yahu Kanya Omanana Hicho. Omakwan Hicho from you. Oh, Darlington. Manana Darlington unishin takre. And I gonna again. Here my range in the mother has thrown talent in Opu. Nyekwe talent in ego. Yesu as it hot. Oh, we go prophet. Manana, you go prophet want to be recognized as the Biafran spiritual leader. When you bla church na eba mogo. When only Igbo bla choro, each of one day eba ko bia no chi. We je kono ham henje woro Biafran spiritual leader. Oh no. Ye were go prophet. Nye ihe ọ chọrọ na ya ga-eme Biafran spiritual leader. Na ya ga-enye eke, na ya ga-eme this ya wụrụzie eke, ya wụrụzie the prophet na ozi Ogonland Kanu. Ya hụ nwaanyị hụ bi Spain no need the political asylum. Ya wụrụ mkpụrụ obi Chinwe and ụmụ nwaanyị ndị ọzọ. Ya hụ nke houseboy no Italy wụrụ mkpụrụ obi. Hụ ndị ara ndị ọzọ chọrọ ịmụ aka with their weekend one. Because ha hụrụ ha ihe m chọrọ ime in the land. Ha chọọ ịbịa double cross m. Wụrụ mkpụrụ obi ha. And onye ọbụla ọ hụrụ na mkpụrụ obi ya were akamụ wee gị n'isi gị na ezuzuzi nzuzu na ga na-akọzi inyo. Onye o ji were ọdịsi ji ọtụchi na ha pastors ma ndị leprosy ma ndị ara ma ndị dibịa iberibe. Ya were ha niile were dị ha were mkpụrụ obi ha were brain ha were akamụ wee ha n'isi ịhụzie nwoke na-ezuzu. Ana m doubt ele ụmụ nwoke ndị nọ n'ọnda Nelo Fegbu enwekwara ha nwaanyị. So nwaanyị gị nọ Nelo Fegbu na-akọmandụ nnọ na-eti ka onye ara. Ị ga-eme ala ahụ ka nwaanyị idomle n'ụlọ tie dị act ya ka Nele. Okay. Ndị ebi England ndụ na-ege Simon Ekpa ndụ na-ege Nelo Fegbu. Ị ga-eme ala ahụ ka nwaanyị gị dị ka Nelo Fegbu. Well, ya dị ka Nelo Fegbu ị ga na-arahazi n'oche. Maybe ị na-araha n'oche already. Bịa wụrụkwa mgbe nwaanyị gị matara na ị na-ege Nelo Fegbu, then ị ga-apaki pụọ n'ụlọ. Chekie all the men nọ na IPOB na-ege Nelo Fegbu ntị. Nwaanyị ha ekọpụla
because ha le nwanyị n'otu na-eji akpọgharị ụmụ nwoke IPOB nwanyị ji ụmụ nwoke IPOB o ji ha na nga ọjọọ nga ahụ o ji ha jiri ha chọrọ ịkpọ ya aha amam ụmụ anyị ndị ntakịrị n'ala Igbo o ji ha nga ha na-eji nwoke na-aba mmamịrị nwanyị gị hụ otu nwanyị ji jiri gị n'ọrụ iche na nwanyị ga respect nnọ ndara the worst part wụ na ugbu a zi ndị Igbo na-ege nwa mmụọ na-eri anụ nkịta nwa mmụọ na-eshi nkịta onye a na-ege ntị Chineke I feel like throwing up. Ndị Igbo anyị ihere nnọ Chineke mene n'ebere ekelene m nnọ nwaanyị ewerele ihe niile Maazị Nnamdi Kanu n'ụlọ Chineke were ihe niile were family were ihe niile achọ m ịkpọ ya ihe niile nwanne m nwoke tiri na ala Igbo ka iji na-echekwa onwe were n'ihe niile turn onye upside down nwanne na nwanne na-alụ nrịta onye si na-enweghị master plan na all these things onye ahụ tọgashi Ima, I like him. We mmadụ sabo. I don't like doing that. But onye si na enweghị onye di na nwaanyị ọ na ụmụ nwaanyị. Otu m ji na-ahụ ihe echeghị m na ihe ewu ihe nwaanyị ji aka bịara n'onwe ya. Ana m ahụ na o nwere nga mmiri shiba n'opi ụgbọgara. Chineke esi mbụ gara aga ekwuru m okwu dị iche na iche. Akpọrọ m ndị mbụ na ndị egede si ya nga ha na-agba Nnamdi Kanu udo ewere na aha ha niile dekọta ya ọnụ si Chineke were isi ha squeeze together ugbu a ọka ya na-emere. So IPOB media warrior focus on Maazị Nnamdi Kanu and ihe Simon Ekpa na other hustlers na-eme hapụ the war between Simon Ekpa and Ejiofor. Mkpụrụ ọkụ ọ ga-aghọrọ ya. Ọ ga-aghọta ya n'ụwa hem si Chineke ka ọ ghara iwu ihe ọ ga-aghọta in 10 years or in 5 years. Asọ Chineke ka ọ na-eme happen taa na echi because ya wụrụ na truly na o nwere the best interest of the leader of the indigenous people of Biafra at heart. Ihe ọ kara imewu in fact aya kara iwude ọ kara ịdị na-arụzi ọrụ ka DOS ka asifu na ọ yawu deputy because ọ ya nọ ya bịa lekwenụ bikonu udonu nọnụ hey bikonu udonu nọnụ DOS bikonu hey Kanu nta biko gị na Chike dozie m biko mejie na ama ka ihe na-aga anyị achọghị nsogbu anyị achọghị ọgbaghara biko onye ndu si na ya achọghị ọgbaghara nke gị no opposite and ugbu a mkpụrụ ọkụ ọ bịara ugbu a Simon Ekpa declare na war crime party na ya you will see. So hapụ ha ka ha destroy ya onwe ha. Okay, enwere good lawyers ya pụọ Chineke mebere ya pụọ taa na echi ka m na-ekpe ekpere onye ọzọ ga-eteke over ahụzie ihe
Yes. Before I go, somebody said, Master Prophet, don't lie. You call Ifeanyi Ejiofor Sabo. Yes, I remember that. Ele, keep on mother Sabo. I mean, again. Sabo onye about onye prepare another document. Document editor, it take over DOS. And when the voice recording now, I can play it, but it's not necessary. Yana, Bruce Fenn prepare another document. They fought against Chikedozium. If you watch that voice recording, you will hear directly from the mouth of Nelly of Rita Eze that he was against Chikedozium. He sabotaged Chikedozium. TOS Umazen Nandekano. Oyibo is not DOS. Nelly Ofebu is not DOS. Chikedozium is the head of DOS. He would have been working with Chikedozium like this to make sure that Chikedozium are successful. But what's about actually on the ground? The voice recording speaks for itself. Let's listen to the voice of Divine Mother. Udainasu metukwa gị n'obi Chineke onye amụma ebere anyị na-ekpe metukwa gị n'obi Chineke mụ Udainasu metukwa gị n'obi Chineke onye amụma ebere anyị na-ekpe metukwa gị n'obi onye nwụwale akwa ịna-akwa metụkwa gị n'obi Chineke onye amụma ekpere anyị na-ekpe metụkwa gị n'obi Chineke mụ ụda ịna-asụ metụkwa gị n'obi Chineke onye amụma ihe banyere m ọ na-emetụ chi m n'obi asị m nwa mmadụ ihe banyere gị ọ na-emetụ chi m n'obi oke mmụọ jiri maka m wee gbuo agha si egbulegbue oke mmụọ jiri maka m wee mee ihe asị emeneme Unahụwo iji ịhụnanya akụ unahụwo iji ịhụnanya mụ na chi oke mmụọ juru maka m wee mee ihe asịsị ememe oke mmụọ juru maka m wee jee ebe asịsị ejemeje unahụwo iji ịhụnanya akụ unahụwo iji ịhụnanya mụnachi ihe banyere m ọ na-emetụ chi m n'obi ihe banyere gị nwa mmadụ ọ na-emetụ chi m n'obi nwoke mmụọ jiri maka m wee gbuo agha sisi egbulegbue oke mmụọ jiri maka m wee mee ihe asịsị ememe unahụwo ije ịhụnanya akụ unahụwo ihe iji ịhụnanya unahụwo
huo ije ihunanya akuna huo ije lovume munachi onye na-eme izuru oke n'ebe mmarụ agbanwe izuru oke n'ebe mmarụ asị m n'etiti ihe ahụ siri ike ilegosi onwe ihe ma onweghị chi ọzọ dịka gị izuru oke n'ebe mmarụ agbanwe izuru oke n'ebe mmarụ ọdị ụtọ na-eme mmanụ izuru oke n'ebe mmarụ masị m n'etiti ihe ahụ siri ike ị na-egosi onwe gị ihe ma onweghị chi ọzọ dịka gị izuru oke n'ebe mmarụ onye na-eme mmanụ izuru oke n'ezie agbanwe n'izuru oke